dobia ka ọtụgharị ezi ọnọdụ Anambra steeti wunite akụnụba anyị ma kwalite ejimara ndị Igbo ka anyị aka kwado onye ka ọ gaa nke ọma. Ezi aka ụwa ka ọrụ aha mba ọbịa n'uju egolum. Gọvanọ Anambra steeti Ọkammụta Chukwuma Soludo ekwego nkwa na gọọmenti ga-agba mbọ ịfụ na a ga-azọta ndị ahụ ndị ekperima na ndị ntọ mmadụ tọrọ bụ ndị so n'otu Nigerian Bar Association NBA Barrister Chukwubuike Azoro ma mee ka ndị niile aka ha dị n'ihe ndị a bụrụ ndị a ga-akpọpụta n'ụlọ ikpe. Onye isi oche otu NBA Ihiala branch ma bụrụ onye welitere isi n'otu a Barrister Peter Awa bụ onye nke mere ka mata nke a. Onye ọrụ na-eweta ihe na-eme n'obi gọọmenti Emmanuel Okonkwo na ebe ahụ ma wetara anyị ozi a ka anyị sonyere ya. Ya bụ aka na-achị steeti a kwere ya bụ nkwa site n'ọnụ osote ya bụ dọkịta Onyekachukwu Ibezim oge o zutere ndị otu NBA Anambra steeti n'ogige ụlọ omebe iwu steeti a dị n'Ọka ebe ha na-eme njem ngagharị iwe. Gọvanọ Soludo onye kwupụtara na ọchịchị ya na-agbasi nnọọ mbọ ike ịhụ na enwere ezi nchekwa ndụ na akụnụba na steeti a kwupụtara na nke a bụ nnọọ isi sekpu ntị ọchịchị ya na Anambra steeti ebe ọ rụtụziri aka na gọọmenti na-ejikọ aka ọnụ ya na ndị ọrụ nchekwa niile nọ na steeti a wee na-agbanyesi ike ịhụ na ebumnobi nakwazi agha a na-ebuso ndị mpụ na omekome nọ na steeti a bụ nke steeti a ga-enwe mmeri na ya, ebe ọ kweziri nkwa na ndị niile na-eweta nsogbu na steeti a ga-abụ nnọọ nke gọọmenti ya ga-agbanyesi ike hụ na atara ha ahụhụ kwesịghị ha n'oge na-adịghị anya. Gọvanọ Soludo nwekwara alịlị n'otu eji enwe ihe echemaka mgba n'ihe gbasara nchekwa ndụ na akụnụba n'ụwa n'oge ugbu a, chetara ndị mmadụ na ya bụ ọrụ nchekwa ndụ na akụnụba abụghị naanị gọọmenti ka ọ dịrị maọbụ ndị ọrụ nchekwa, na ọ dịrị mmadụ niile, nke meziri na onye ọbụla ga-ejikọ aka ọnụ ọkachasị ndị bi n'ime ime obodo iwetara gọọmenti nakwazi ndị ọrụ nchekwa ozi banyere otu a ga-esi wee anwụchiko ndị mpụ na omekome na-akpa ike na steeti a mata ha ahụhụ dịrị ha. Ọkammụta Chukwuma Soludo ziziri oghere ahụ wee kpọkwue ndị omebe iwu na steeti a ka ha bụ nnọọ ndị ga-eguzobe iwu ga-eweta ezi nchekwa ndụ na akụnụba n'ogogo nke steeti. N'okwu ya na mbụ, onye ji ọkwa chairman nke Committee of Chairmen and Secretaries na ya bụ otu NBA Anambra steeti bụ ọkaiwu Izuchukwu Nsọfọ kwupụtara na ya bụ ọkaiwu Awa bụ nnọọ onye ndị a na-amaghị aha ha gburu n'obodo Ọkịja n'ụbọchị ụka mkpụrụ ụbọchị 19 nke ọnwa Mee a n'ime afọ 2024 ma kwue na onye ode akwụkwọ kpụtọrọkpụ nke ya bụ otu na mpaghara ide mmiri bụ ọkaiwu Chukwubuike Azoro bụzi nnọọ onye ndị ọchọngonoke ahụ bukwere kamgbe ma kpọkue gọọmenti nakwazi ndị ọrụ nchekwa ka ha mee ihe kwesịrị na ha ga-eme iji hụ na a napụta ya bụ nwa amadi ma mekwezi aka ndị ọkaiwu nọ na steeti a nakwazi mmadụ niile nọ na steeti a bụrụ ndị ga-enwe ezi nchekwa. Onye ji ọkwa Anambra State Attorney General bụkwazi onye ji ọkwa Commissioner for Justice bụ Ọkammụta Sylvia Ifemeje, onye jikwazi ọkwa Special Advisor to Governor on Special Security bụ Air Vice Marshal Ben Chiobi so na ndị nọ na ya bụ ihe mmemme site n'ogige Anambra State High Court dị n'Ọka. Abụ m Emmanuel Okonkwo.